kala luzelo logodi gugu buli obulo nogodi yangwango magagala mabulo ne ogana na yonyo na yo chaya ni yangabo magande iloko ngwangwa ndugolo momo nyele munene amaludo na walugo rozo daga nyele nde iloko obelije Otulu bambamu. Jakolobi. Yes, Bobby Bo, can I come on? Can I walk and I want you? Open a young as a color. I say a couple of times in this on this program. Talk to man if I never be able to drive. I will go entertainment, divine a coy Bible, men I need buying. There is a Belichukuna buying, there is a true Nzu, there's a book on them, and Diego, there's a book on them, there's a book on this year. So give an answer in a ganty. I won't even have for you. Malena, okay, just stop progging now while in the Nana Google. Okay, just stop progging at Belendin and I go with all stop progging at Belendi Shaggy. All stop progging at me where them, all stop progging now walk about, all stop progging and yellow one nega, all stop progging, Emma, I have one neg, all stop progging my own keggy. So now after never one time, Sakai two on Zook, I bet Belek and I shake a wuru. I book on Dimbon and Degade, book Wajana, book Yenemali, when I book Yemeli Boy, Naibo Molichine do it. Ona kan bob na mpụta n'ebe nwa na-ekwu okwu omenala Igbo anyị omenala Igbo anyị na ụdị azị si emezi omenala nkịta na ụdị azị si emezi uwe oyibo jidezi oyibo na oyibo bata na turn everything upside down amaroziba anyị ọ ka nnọdụ njilibe anyị gbagwuleri na-enye example jiri na-ama atụ nwere one woman pụtara ụnyaahụ na-echi lololo na Facebook wilisi Ichedobidi ese nke ese onye naanị bụ ọ gali related to even na that all the time because now some people onye banya ọchịchị onye banya na position of feel is there yes na nya no go looking come no go an island forgetting that no man is island no whatever island in this life I know na mmadụ niile igwe niile jekọ n'ozu mmadụ niile bụ aja ka everybody bụ no matter onye bụ today no matter you bụ today no matter you nwere today no matter how ụdị mmụọ ọbụla isi na-emali no matter ụdị text ọbụla isi na-enwere no matter ụdị fashion ọbụla isi na-emali mee mmadụ niile igwe niile jekọ n'ozu mmadụ niile bụ aja. That is why I didn't want to know why I long will go. I don't know why. No one, I don't know why. Malay, the right thing, no with his name. I don't know why. Ne respect Ajania. It is good, like my Diego. Respect Ajana. While Ajano go. Even in a mere brother Madikin Amelia. Mana, August in my ABC. What I will know today now. I'm going to go. Even a me will have run out, and me will live by Jidaraja and a by Bonya, Mayako Egutia. So even a me and Abodaka dispose here. And those people in the Meko here now, Najuquagleri, about ball, Najuquia, maybe let me talk on a told their own repercussion.
so mmadụ na-agbadoro aja n'ọgụ mana mụ na m ji ekwu everybody malodios malichie mala obodo ya na respect na-akwali obodo ugo na-akwali njirimara ya ugo bụ na ma ya kwere ọ nwere ibe ọ na-eme ọchị ime gị ọchị disgrace gị ọchị kpọpụta gị ọkpezi o megị ka ekwute ya the lady kwugidere okwu na-eti na ntasibe na-enye ya ogwu bụ na Ekpere nwere nsọ ana ma the same that lady na-akụ mbọsị emere ife mmadụ yirọị na be dị ọha yirọị nya bịa na-agbanye ụkwụ na ọ bụrụ na nwere sọm nsọ ana ekwesịrị ichenji nne na olugo na ọmazi na nsọ na nwere nsọ ana nwaanyị na-ekwesịrị ka echenji enye so onye ọbụla nọ n'ụwa mara onwe onye ọbụla nọ n'ụwa mara isi onye ọbụla nọ n'ụwa mara ibe na-eme o nwere ibe ọjọọ na-akwụrụ o nwere ibe ọjọọ edugu na-aga ifili ibe ya eme mmadụ ibe gị ka ị mara mana ị mara isi niile ijiri onye nwere pụtara ụwa ji ndụ ya n'aka ọgụta gị bụrụ na bụkụta gị na-eje na mmụọ ọgụta gị na-eme na-eje izu na-eje mitin na-eje ibe ọbụla ị na-eje ndụ gị abụrụ gị iji ọ bụrụ gị nwe onwe gị n'aka Chukwu ka everybody ụwa bụ ụwa Chukwu everybody nọ n'aka Chukwu so dị n'ụkwụ ọke ọtọ n'aka na-akọ n'ụwa na back to ife anyị na-eme n'ebe ife anyị na-ekwu ebe nwa bụ ma banyere ụdị ebe Igbo sakpokwu ndị mbụ na ndị egede ndị mmụọ na ndị ichie aja na ụdị anyị ekpe ekpere ebe anyị Igbo onye Igbo na-esonye ihe na mụkwere ihe na-emebe bụ ndị ụmụnne m ka m na-emeli ya ebe ọ bụla isi bụrụ part of Igbo o nwere ike na ọbụla onye nọ today na anyị na plan ebe ị ga-eje bute ọgwụ ị na plan ebe ị ga-eje gwọọ nta gwuo imo mana ikere first of all ikere secure onwe gị ị na-ebute ọgwụ maọbụ ị na-ejegodo n'iwe ọbụla ihe eji ikwesịgodulu ikiliagod yourself ị magoro ma ụkpụrụ gị ọla ị na-eji isekie ogokwue nwa na-aga ebe ọbụla ị na-aga o nwere nwa mmanụ nwere na-eme interview na-eme oke ite ọ sị na ha na-emere ebe nya bụrụ oke ite egbu ya ife na-agbu ya ka ewele nyabụrụ egbu ya na first of all enwegodi ife na-eme nyanwa na ya gị retain so na nke na gị na-ekpe ekpere na ọjọọ ụka maọbụ na imegodo the right thing kwesịrị ka ime ndị nwe na-emedo osinsi na-eme onye ike na efu people na onye abata ya na idrest ejiri ụwa ọbịala ọgwụ nwaanyị ife mmadụ ibe gị mara mmadụ kechesi onye na-ere kapụ ka nara aga onye nara anyụ nsị ofilize na ọhụrụ na ya abụgolo gai wee na ibe na-edo na wee dechowe ya anya ofile na anya ejewe akwụkwọ wee akwụkwọ ịpụtara akụziri gị akụziri ize maka ya abandonza your own tuuze nke gị loze na nsị na nke ga brọzia mụnne m onye kpọọ ọbịa kpọkọrọ agbata obi nwere echi omili and mara mmanụ na ụdị iyi na-eme ndị bunu ụdị mara mmanụ ụdị iyi na-eme nna gị mara mmanụ ụdị iyi na-eme ndị ichie unu mara mmanụ ụdị iyi na-eme ndị mmụọ ndị bunu ụdị ahụ na ka mmụ nke gị eji na-emekwa na their own time because na asị na agadi ka nka ọ dịka ọ nwere ara nne ụdị ebụla nọ today everybody emechakwa bụrụ mmụọ anyị nọ as far as Igbo onye Igbo ma igwe ma ekwenyere ihe emechakwa n'ọlụ mmadụ ụwa onye nọ n'ụwa anyị jiri ọnụ anyị na-eme ka mmadụ ka esi nwere behave some people know today igwa okwu ichi asịrị na Chukwu ka enwere na onwere bụ Chukwu ka na onwere bụ ya yes so Chukwu ka enwere mana mmadụ na-awụrụ Chukwu anya Chukwu bụ mmụọ ka Chukwu jikwa arụ ọrụ so nke bụ onye nọ n'ụwa kpọrọ nwere ụwa like that mali na oge na-abịa a sị na mbọsị ikpeazụ amali onye ga-aba na dia na eze n'igwe na everybody na-agbaghalị ebe ma ngị bụ onye na-eje ụka ma ngị bụ onye na-agụ mmụọ mbọsị ikpeazụ amala ya abadi ya mana iwe matalị bụ kwụwa aka gọtọ n'elu ụwa n'ụwa abụrụ ọba anyị ụwa abụrụ ebe obibi nke be ya bịalụ n'ụwa si na balans go n'inwetago ego n'inwetago ebe niile niile n'aka n'ibugolu iburu okwe n'ụwa ibe egozigodo gị bụ jos ịnabaga n'abalị n'ovu bunyeru gị enu maọbụ arụ sekọnd sọmri na bunyegodo gị enu si ọ bụ na Chineke nna ọ bụ na Chukwu itiripụgo ọkụ gị today kedu the next level kedu ebe ga-eme kedu ebe ga-aga kedu akụ niile a na-ifili n'inwere nwere nke gosi gị na-awa ibe na-ebute na today bụ na ewu most of people si na-akpatago ego ahụ mbọsị ọbụla a rapụrụ this life mbọsị anyị ka ibe niile ga-esi na akpọsị mmụva niile atọ n'otu useless ụmụ maka gịnị na wa filili na wa machara ihe dị n'ụwa na mmụwa na as far as wa nwetara ego ozugbo ụmụva mana mmụwa bago ulu mba ọ bụrụ like that ọkwa mkpụrụ ekwụrụ ka ọ ga-awụ o nwere ndị dị only today bụ na ibe a na-efe esi today bụ ife wa metere on their own o nwere ndị nọ today bụ na ibe a na-efe esi today bụ ife ndị nna nna wa metere ife ndị nna nna wa metere bụ na o nwere ya nọ n'ọbụna nna ya ọ bụrụ famili na nne ya nke ya ọ ya mụtara nne ya gbalị ụkpụrụ ọjọọ o mechara datin oge ji na-abata to that oge megide dem ntị na onwego na ntị n'ịmagolo ebe iso gbuo na nna mmụọ na ọzọ menye nsogbu nwere na-esi na mmadụ mejọ mmadụ ivi ni dili mmadụ ọ bụrụ ka ije na n'ụlọ ụka ma ọ jee ebe fada si fada na ịbịalị confession na ịbịalị ime nke onye mejọ mmadụ michi onye mejọ yiwa mgbaghalị onye ahụ na-agbaghalị gị mara yes na inwetagozi mgbaghalị ọ nwere mgbaghalị ka mgbaghalị abụ ma today na everybody asị gị yes
na onwere ebe na-emeni na emejọ mmadụ maọbụ eme masị na onwere ebe bụ na onwere mmadụ bụ nke emekwe nke na enwere kọntaktị na inwere nke na inwere n'ịmalị nke malị nke ọzọ. My brother, ebe niile owu ebe ka everybody niile na-aga, onwere onye ya aga ebe dị iche. Nye ngebe ya nọ nne kpọrọ ome ọdịnala gasị si na ọdịnala ga alụrụ ọrụ na ụwa bụrụ uwe oyibo na ụwa emewe nke emekwa nke ọzọ. Ihe bụrụ iwe ị nwere eme mmadụ ka ọ ya agụta gị na-asụfoketi mmadụ ibe gị na-intimideti mmadụ ibe gị. Ihe bụrụ iwe ihe emecha evu ya. Ndị Igbo na-ekwu n'okwu sị nwa mmụọ egbune nwa mmadụ ma nwa mmadụ egbune nwa mmụọ. Omibe ejide ọbọ na live. So nke bụ onye nọkwanye nne si n'ịmalicha ibe niile dị n'ụwa zuru gị oke, n'ụwa bụ nke gị, n'ụwa bụ be gị. Mbọsị ikpeazụ ka eji nwa ama ụwa bụ be gị ma ọ bụrụ be gị. And na ụdị mmụ gị eji nwa aga, ụdị your foundation, ụdị family gị esi nwa aga ka eji ama ụwa bụ be gị ma ọ bụrụ be gị. N'ịpụtara ụwa ụzọ kpata ego aminiro na ihe eji na-ejize na intimidate ndị ogbenye, na intimidate ndị na-amara ndị na-aghọtara nne. Agwaza gị na ekwe nke gị si na ọ bụrụ ya. Ibe eji ekwu okwu ọdịnala ọdịnala wee na-ekwu okwu ya bụ na ọ bụ na nwere mmụọ ọdịnala na-arụ emere mmadụ ibe ọjọọ. Ọ bụ na nwere mmụọ ọdịnala na-arụ emegidere mmadụ ibie. Ọ bụ na nwere mmụọ ọdịnala na-arụ onye jiri maka ego ọkpọ nke ya si obitrie ụmụnne. Mana today everybody bụ ya bata ọ sị gị na nwere na-ekwu na omenala anyị ji ebilu abụrụzịa na ụwa na-echenji. Ụwa na-echenji ụwa bụ nke ikele ụwa bụ nne. Chukwu kele ụwa kechi ụwa kee ụwa dị n'ọdụ ụwa dị na mpụ na mpụ ndị dị n'inwere njirimara ndị dị n'inwere nke ha na-eme. Ọ bụ nke ya akụzizi Chukwu na ụwa na-echenji. Chukwu mbụrụ na ụwa na-echenji wee mee. Mana unu pụtaza today si yes na aba anyị abụrụzịa na ibe anyị na-eme abụrụzịa. Look at ibe na-eme na Igbo today. Look at arụ agụleri anyị bụ agụleri nna m. Look at ya na-atọ n'ụzị atụ asị gị na ụwa ọwụ na omenala anyị abụrụzịa na anyị bụ ụzọ na-emewe oyibo a ma nwere ụmụ mkpụrụ sengoten unu eji data oyibo anyị wee mepụta na unu na nje na kọrọptụ ya, nji na-ebute iwe ọjọọ, nji na-eme alụ dị iche iche, nji na-eme mpụ dị iche iche. Unu na-eme oyibo nwere na ivo mkpụrụ ya kwụrụ ka ya awọ mkpụrụ ya kwụrụ unu ifu kwunu dabụrụ ndị na-eme ajọ ife, kwunu dabụrụ ndị na-etinye aka n'ihe ọjọọ bụ ụmụ unu kwunu na-amụtara mkpụrụ, ụmụ unu kwunu na-akwụrụ dị mkpụrụ na wa awọ dị mkpụrụ. Echi na nwatakịrị tawaza ahụ asị na mmadụ na-eme ndị ụka batazi ejize akastwaza mmụọ wana mere ebe osi wakastwaza mmụọ wana mere ebe osi ha bata amarọ na ive emeli mgbana amarọ. Mana nke bụ nwata mara ive ọbụla ị na-eme omenala amala ebe isi ịmalụ na famili unu dị nwere ka ọ si dị ịgbara ọkpa ya na magodi ezi na-ekili agodi eze bugodi na-eje ụka bugodi na-ekpe ekpere ịmagodi uri ezi na-ekili agodi ya na mmụọ n'ive emeli na mmụọ bụ na mmụọ ka eji ihe emeli na omenala ka eji na-ekili ya ive emeli na omenala ive emeli na ụka ka eji na-ekili ya. Ọnọdụ kwụdị amadị n'otu dị na mmadụ ije nke mana mba eje nwa ọgbụgba ndụ na omenala ijesi n'ihe eji ụka abụbọ dị ten onweghị ike na-egbu n'ozu. Ọ bụrụ ihe ịbatara na ama eme eji agwọkọrọ ive na-emechi ịbata isi n'ihe eji ụka na-ebere eke dị ten kedu ebe bụ ụka ụdị ụka n'otu dị ụka dị n'obi omenala na onwe dịkwu n'obi na ọ bụrụ anyị na-emepụta ọtụtụ ibulu baịbụl ọ ịpụta mgbe inyi na-etiri ololo isi na nwere onye na-aka site mmụọ ị na-amara ọkọsi ka ọ si na-ebido isi na ine breki mmụọ ị na-amara ọkọsi na-ebido na omenala ihe ndị nna nna gị mere abụrụzịa na nke ndị nna gị ji na-ebike nke abụrụzịa. So o nwere iwe na-eme ka anyị nọchichiwa bak revival ibe m bịara today n'ebe bụ ka ntụ nzu anyị bụ ka m gwa some people ndị na-amarọ maka ọdịnala anyị, ndị na-amarọ ka ekpe ekpele kpokwu oshive kpokwu mmụọ oduve ụdị anyị si ekpe ekpele be anyị, ụdị anyị si akpokwu mmụọ chukwu aza anyị ekpele nọ na-arụ ọrụ. Ụdị anyị n'otu ebe Igbo na-eji ọjị akpọkwuchi anyị chi anyị aza anyị ekpele. Anyị bụ Igbo na-eji nzu akpọkwuchi anyị chi anyị aza anyị ekpele. Anyị bụ Igbo na-eji edo akpọkwuchi anyị chi anyị aza anyị ekpele. Ma ịmalibe na-eme ịmalichi gị na-asọ kwụwa aka gị ọtọ na ọ bụrụ na akpọkwuchi gị na-alụ uju ana na-eme alụ na-eme mpụ na agwọ na-eme nsọ ana isikachi gị zaga ekpele. Ị na-emejọ ndị mmụọ ndị bunu na-emejọ ndị ichie na-asịkachi gị zaga ekpele. Ndị ichie na-egwu abụrụ ha ndị ichie mmụduru ọbịala ọnwa mmụduru ndị ori kịta nwa bikos na ibe niile na-abụcha nwa ekwu dị na-agba na mmadụ na-eto ndị buru iru ezigbo duru na-agbada ọ na-aba n'aka ndị ori abụnụ ndị ori na-aba n'akpọ ọ bụ ndị ichie na-egwu bụ ndị ichie ndị mmụọ ndị nwụrụ anwụ na-ekwuchitela anyị ọnụ anyị na be Chukwu, ndị nwụrụ anwụ na-ejechitela anyị ikpe na be Chukwu, ndị nwụrụ anwụ na-avụ maka obodo anyị na be Chukwu na-avụ na njirimara anyị na nke n'ebe aja na anyị ata n'ishiro waka nna ekwu
no dia no today even do no bondo no kata juru na ndo no niile kita na bụ osikike ya ịbata ndu no ine di 100 bụ muduru di na ndo no onwe ike inweta mmadụ lese mmadụ 30 ga-enwe mmụọ chukwu ga-enwe mmụọ ọdịnala nwale na ive nwa bụ mmụọ ọdịnala the rest of them bụzi ive a na-achọzọ bụ aka azụ kpatara ya eme naanị ịbata gobili ya mere n'obodo today instead obodo eji na-ekwu okwu ya anakọ rubbish so nke bụ onye nọ na-egenye nne ọ bụ na ị chọrọ ịma maka omenala na ị chọrọ iji na-ekpele ndị mchie ndị bụ unu na ị chọrọ iji na-akwanyere ndị nna nna gị ugo ị na-ejegodo ụka o jiri oge first of all magodulu isi n'ọlụgụ ụwa ma ọ bụ na igbo onye igbo akụ na ife na-emebe a memereli everybody a memereli ya ndị mmadụ niile na ndị nna-emele bụ ndị igbo magodulu isi n'ọlụgụ ọnwụ ndị nọ today na-asị gị na chiwe na-asọ ọgwụ nsọ na chiwe kwetara ọgwụ na chi ga-ekwetara ọgwụ today bụ na ọgwụ ahụ nye na-agwọ na chi gị bifo chi ga-spọtụrụ gị ka ije ka ị gwọọ ọgwụ spọtụ tinyewe n'iwe na-alụlụ gị mana chi ga-ekwetara kwapụtara na ya gwọrọ ọgwụ naanị ikere onye chi gị be chi gị na-eli ikere osotụrụ chi gị ikere ọmala ebuchi gị mee na ịchọta ebuchi gị chụọ aja ọgwụ igwe ọgwụ na igwe ọgwụ abụrụ ịba iji na-agwọ gị na-emegide mmadụ ibe gị na ndị igbo na-ekwuru okwu sị na ọbịalịbe egbu m ugbu onwe abụrụ ajọ ọgwụ o nwere ebe ibu ndị igbo na-akpọ ọbịalịgbu mgbu onwe dosi nsị bụ ife eji enyere mmiri na-enyere ncha aka ncha ya agba ụvụ ihe nọgidere today na ibute ncha esi na ncha na-agba ụwa n'aka iko ya ka ijiri mkpa ihe emetụlili ya na mmiri ọha balansị ya so nke bụ onye nọ n'ịbụ onye igbo chọwachi gị chọchi n'ọlụgụ ụwa ka gị na mmụọ du gị pụta ụwa solo na o nwere mmụọ dupụtara gị n'elu ụwa o nwere mmụọ du gị pụta na laịf o nwere mmụọ kepụtara gị o nwere mmụọ ogologo okwu ụwa mbọsị na-apụta na ngị bụ onye amamihe na ịmara mbọsị pụtara ụwa ngị bụ onye amamihe ịmara mbọsị banye na-awọ nne gị ngị bụ prọfesọ ngị bụ dọkịta ngị bụ lọya ngị bụ enyi ọbụla ebu today si na-ekwutakwa n'akwụkwọ n'ụwa ọ bịara ọrụ nwa today ịmara mbọsị pụtara ịmara okwu mbọsị ya ana na igwe niile jekọrọ ozi na everybody anwụ andị na ọnwụ na-akpara ọnwa akpa ọnwa mara eze ọnwa mara ọkpara duru na-aṅụ nwatakịrị na-aṅụ daizụọ ya si ọbụla ọbụla nọ na laịf kwụwa aka ọtọ mali writing ihe eme imegide na mmadụ ibe gị mana ya nọtọ nne si enaka omegide gị ma ịmalị ya gị na mba ọsọ mali isi na-edu gị mali mmụọ na-edu gị mee n'ihe ọbụla ọ bụziri onwere idi ya ihe ọbụla nọ ọbụla na gị na onwe gị na ikpokwu ochi gị ikpokwu mmụọ ga aga ije anything ọbụla iji abịa to retaliate onwere ya wọrọ gị n'aka wọrọ gị n'ọkpa because na before ngị bụ nwa chukwu before ngị bụ nwa chineke mali chi gị mali mmụọ ga abịa ụwa enyita ọtọ ka retaliate for somebody as ife mmadụ mere gị ịmagoduo n'ihu gị do n'ihe ejiri the person ọwụwa left and right the person na eji na nwekọ na-agwazi ngị eme ya gwụta ngị eme nke emekwa nke ọzọ bi na ịbụ nwa mmụọ na ịbụ nwa chukwu anything ọbụla any plan ọbụla isetụ ọ na-agalị gị siriri welele because na anya na ncha na vụrụ oji ọvọ anyị na-egwu mgbe n'egwu n'osi gị na oji ọvọ ya ana ya bụ nke bụ ya nọ na-ege ntị ịmala isi gị na-ejegodo ụka mala isi gị ịnọkwa once ikpo chi gị nye chi gị nri gbuolu chi gị ọkụkụ gbuolu chi gị ewu gbuolu chi gị evi a na-emechi eme ọ stọpụrụ gị ji na-aje ụka ọ stọpụrụ gị ụka nọdụ ka skuul ụka otu mọchị ụka ahụ na-enye anya butere too much of civilization na-ekwu okwu etu dị anya dasị na agwa dịgo civilize mgbe emego nke lovuze eziokwu bụ na ụka batara butela ihe ọma ndị a ihe ọma anyị na-ebutere gị ọmụghali nke inwepụtara n'onwe gị nke a na-eje dị ụka maọbụ ihe akọlụ gị nke akọ ife ọbụla akọlụ gị ndị ọzọ zizili ya tụwaza gị fọmant jile elu eze gị ọlụ ibeliv ze niberi nebụl like that apụta ọtụtụ ịkọlọbịa mmadụ agbara mmadụ agadi nwaanyị mmadụ agadi nwoke mmadụ akwụrụ n'ọnụ ka na-eti lololo nwe ya nwe ike jụọ anyị kede egbuchi ọsị gị na iwe ndị Igbo na ndị Igbo mara ibe na ndị Igbo na-eme nke na ndị Igbo na-eme nke ọzọ n'ibe ndị Igbo mete ka ha bụ ndị Igbo mete ka ha na-ata atụwe mkpu a na mmụ nke na-amụta m ka amalika dị ụdị anọ n'otu afụgo m pastọ many pastors mmụ ya bụ useless agụgo many bishops mmụ ya bụ useless ma gwa mekpere we niile ndị a na-ekpe ndị ahụ na-ekpe ibe niile abụ ma nke gị bụ nke gị njiri mara gị ijere nọdụ na kụziere ụmụ gị maka aba wana ejegodo ụka eme ka nwarị na-ebe nwa bụ nke dị where is respect kwenye where is obey kwenye isi na nwere na-eme nne ihe avụ mmadụ today mmadụ abụ pastor today na bebe niile na-ada ya ka na-ada katakata okpetechọrọ ụmụnne ya okpetechọrọ okwu ezinụlọ nke okpetechọrọ onye na ọ na-ekpeziri ọzọ ngị banye na-ekpere ibelivo na ezokwu ya dị mana ọlụke na-ele gị si m na onye ekwe ma be nke gị ebe isipụta dịrị oke bịa na-ejeziri mmadụ ọlụ ezinụlọ
I believe onye ngi ba na ju ka jila na gina mbo believe na mmadụ na-ejeli go ri ezinụlọ ma ezinụlọ bie adro suitable family wa adro suitable ọ na-abịa na family unu even uji bulu ọ na-ebupie ọ sị ka mele gị family deliverance ka mele gị family this one ka mele gị family this one ma their own family nwere kapịta na their family ma bọsọsọ anyanwa biwe don dia ị na-ege ntị unu ghara ịma na ọlụ gị na-eli anyị being because na amara ebe anyị si be because na anyị si na omenala anya bụrụ ọzịa ya bụ na mụ na gị bụ ya na-ege ntị today na-agwa gị bụ onye na-esonye bụ onye Igbo tinye ya na omenala maka omenala dị mma well omenala dị mma ekwuru m mbụ na last program so nke ọ bụrụ na like omenala na omenala Igbo na-adị gị mma ịdị nwe anyị na anyị agwa gị the procedures usoro ese ekpere ọ bụrụ ka mmadụ shishi mmadụ anọrọ gị ma shishi na ihe niile bụ yi ya nọ once setụrụ onwe gị ụdị adịa no today mgbatagodu n'ụlọ ebe ọbụla nọ ana m agawa n'otu places n'otu places a na-aga bụrụ fa ịgwọta ọgwụ ifime na for mụ and kill my ground nnọdụza na-ekpele nnọdụza njizeli nzu m na ọjị m na-akpọkuchi m na-akpọku ndị iche na-akpọkuchi okike jide na-agwawa okwu jide na communicate with them na-eyuzi dị nzu na ọjị as a point of contact na-akwu uti Chukwu. So ngị bụ ya nọ n'Igbo bụ onye Igbo ife Igbo na-adị mma ife Igbo na-amasị chọrọ omenala ịbịa anyị gbagodi esi na-eme omenala agwagodi esi na-akpọkwu ma ọ bụ na ọdọrọ ga many people malia mana wa abandon ya si na ife atịtị ka ọ bụ ovu anya mana ngị bụ ya na-amarọ nne na-amarọ kọsa ga jụọ ese ka agụzieli gị ọ bụ na nwere onye isi bunu ọ bụ na nwere duru ndị bunu ọ bụ na nwere ebu duru ma gburu onwe bụrụ duru budoro lụ anyị na ezigbo duru mara omenala na respect ijuta about omenala akọlụ gị history about omenala ịmana omenala maka iji na ife hazi na-akọ kịta ịbata abụ ike bata na-akwa aka kpata n'ụlọ ka esi yes na omenala ga-abụrụ ọzọ na ife abịa local ten ka ọ bụ na ife abịa ndị na-abụrụ ụzọ oge ka ọ pụta na ifile obele ego dị gị n'aka idres che iche akwa mee ka ị na-agwa lepụta na akwa anyị bụ mmadụ lụrụ dị akwa lepụta na akwa anyị bụ mmadụ wepụtara dị akwa lepụta na akwa anyị bụ ife ụva ka ọ bụ ma chen ma necklace ma watch ma ife niile ibu today ma ata ya niile ibu today mee ma brọda mbọsọ ọbụla mmadụ ya anwụ highest na-respect keta onye ahụ na ya kpụọ ya suit pushie nye ezigbo akpati ozu tilete na nadia nke agago everybody baja so maybe see because no the life I live today meteta mmụọ nke anyị ọ ka na-agwa some people the kind of life I live today kedu ọzọ maka the next generation na yesi from us apụta kedu ka gesi nwa adị because na nwoke nke na-apụta na agwa gị that na nke anyị na-eme na nke anyị n'isi na anya na ọ bụrụ ọzọ o emeze nke dị worse than that nke anyị na-eme na ụmụnne m ka anyị jikọta n'aka ọnụ ụmụ Igbo ka anyị jikọta n'aka ọnụ ụmụ Igbo ka anyị bụrụ n'ovu ka anyị nwee ike nwetịba anyị n'idile ka anyị nwee ike nwetịba anyị na-achọ because na ụdị anyị dị today na anyị bụ oru ma anyị bụ onye na-eme anyị nke ụdị anyị bụ Igbo bugoro ụzọ kpọọ nwaanyị oru na aba anyị akwoke that lady na-eti mkpu yesterday na-akọ iji ive emeli bụ na being na love adrozi ịfụnanya adrozi kpatara eji na-eme ya like that still yet when no onwe ekwe something mekwe o echerosi no kwanne if the same thing imeli bụ na gaive and na even cause the thing be fed on na o ya marozi the cause of it na ewemele o ya pụtara na Facebook na-eti lololo ọ bụ na this today ano today na Facebook bụzi chief judge even in nakita ihe ọ bụ na emele na pụtara Facebook na-eti lololo epụtara Instagram na-eti lololo epụtara na social media nke na platform nke na-eti lololo. Yes, ọ dị oke bụ onye si yes na nke abụrụ ya jehuru ishi anụ mmadụ na amarị gị mma ya na gụlerudu gị na ezigbo son of the soil ịbụ ezigbo nwa obodo ọtago so gị banyị nọ na-ege ntị malibe isi na ife na-ama ife na-ebutere anyị yaga ndọrọ dị ya na abanye today bụ na most of people akpọwa ọdịnala anyị asị most of people asịgo na ọdịnala anyị bụ ife atịtị most of people asịgo na ọdịnala anyị bụ ife ndị na-agụrụ ụzọ most of people asịgo na ọdịnala anyị bụ ife ndị na-egbu mmadụ na ife ndị na-agwọ na ife ndị na ngọ mmụọ bụ ịgwọ ọgwụ na ịgwọ ọgwụ bụ ndị agbụgbu nshi na na-anwụ ọbara na-eme nke for what US na ife niile fọdịbọ oke kọdịbọ ọgwụ nọ arụ ka nwe ibile na-ejeje tudo o nwere ndị mmadụ agbata ụka gwa gị ife dị n'ụka ịmalụ n'ụka bụrụ ọsọ mgbe niile ịdị ya n'ụka ị na-akwa aka na ife na-eme some people today ya bụ duru mmadụ eluzo control believe na ife na-ekere ọvụ anya believe godu n'ọnwụ ma ndụ ịdị ikere malụgo ezi na-adị onye ka ikwute okwu ọsọ asị gị na ọnwere ya bụ ọnwụ na mmadụ enwere anwụ bụ ụdị life olivuru mmadụ na onwere onye ọnwụ dị na bịa manụ fogeti na onwere onye ọnwụ dị na bịa fogeti na onwe nwere agbọ
only one of our brother then abanye na share lila wa lilo onwe nwere agbo my brother onwe nwere agbo onwere ebe ọnwụ dị na ọnwụ bụ onye bụ na ọmasị lọ that's why maybe open life bụ avia ka everybody bere na life a ga-azụ ahịa azụchakwa ya everybody anawa ezu ya kpọ naba mana mgbe na-ekwu n'ụwa bụ abịa ahụ na-ebịala ezo nne menụ zụọ ya ọfụma zụọ ya the right way wetara ezu ya iji na ike ihe azụ ahịa izugbo azi isufoketi mmadụ ibe gị megidebe mmadụ ibe gị iji ahịa ịbịala ijizili intimidate weza other people ya nwere m na-agwa nke bụ onye ọma na-ege ntị ịbụrụ nwa afọ Igbo na dona omenala gị ị na-ejegodo ụka na dona omenala gị mali isi gị mali mmụọ dugu bi ụwa mali mmụọ gị na mbọ ọsọ because na ọ bụrụ nke kepụtara onwe gị na life ọ bụrụ nke kepụtara onwe gị o nwere ka m kwudo ebe n'ebe nwa ka too nzu ọtụtụ okwu ọnọdụ because na okwu ebe Igbo bụ okwu na-agwa ana mana mụ belivulu na mmadụ na-agwara mmadụ ivo ya eme mmadụ agbadoro mmadụ ivo ya eme na nwa bịalụ abịago mana iwe ọbụla ị na-eme na-echeta maka isi niile iwe ọbụla ị na-eme na-echeta na ụbọchị na ị ga-ana ana iwe ọbụla ị na-eme na-echeta na mkpụrụ ekwuru nyaka ụmụ gị ya agbọ adị na mkpụrụ ịgbalị nyaka ụmụ gị ya agba chachapụsị o nchi m chọrọ egwu unu ka anyị too unu nzu ọtụtụ nwa arọ okike ekele ụwa chukwuka mme ekenekwe gị chukwuka bịa ekenekwe gị onye ikpere niile egbule ekenekwe gị bugharịsị ndị gwere ekenekwe gị bugharịsị ndị gwere ekenekwe gị na nwaanyị okpu isi agụ ndị mmiri ekenekwe m unu chukwuka m ekenekwe m gị na nwanne m ekenekwe m gị mmụọ na-egbulu m anya gbana mba ezi na nwa abalị ụtụtụ nzu agbụlere ekenekwe m gị ka nga agbụlere ekenekwe m gị aja na agbụlere ekenekwe m gị ọrụ m bụ ngwa ọdụ bụ nzu okpu yarụsị ndị gwere m nakata nwa dịbe nwa na-akpọkwu ndị mbụ na-akpọkwu ndị egede na-akpọkwu ndị ichie na-akpọkwu aja na na-akpọkwu mmụọ na-emeli Igbo ibe na-akpọkwu mmụọ dị Igbo aga mmụọ Igbo dị ebube mmụọ na-alụlụ Igbo ọlụ so na chi eweruo na chi eke eweruo na sị na-egwu ekwu ụzọ egwu ekwu ọnụ ọ dị ka chi ewe na chi jeke ewere mara bụrụ chi ibie ana m ekwusị ka ekebe atụọ nzu ka o yi otuo nzu ka wee otuo nzu ka nkwa otuo nzu ndị ichie batụọla na anyị nzu ndị mbụ na ndị egere batụọla na anyị nzu abara mbezi na ọbara batụọ nzu otu okpu ya lụsị ndị gwede m batụkwalụ m nzu okpu isi agụ na nwaanyị okpuyo otu ụmụrụ mmọnwụ ya mere mụleri nne nke alụsị nteje batụkwalụ na nzu aja na Igbo ibe Igbo iburu batụọ na nzu kpọkọta nye mere ka batụọ ndị na-atụ nzu ka nwepụ n'iru ana m ekwu sị na mụbụ ngwa ọdụ bụ nzu okpu ya lụsị ndị gwede nakata nwa dị ya nwa bụ eke ka ngwa Igbo bụ Igbo ka anyị ekpe ekpere na be anyị okpu ya lụsị ndị gwede m ayo na gịta nwa dịbe nwa ekpere na ekpere gịta nwa dịbe nwa bụ eke ekpere ogologo ndụ na-arụ isi ike ekpere ibe akwa kwunibe enwe n'isi mụ n'isi kwunu ibe mụ n'isi ezinụlọ m ndị ọma na-adị mma ama ekwenye si ife ọbụla na-echekwara mmadụ bie bụ ezigbo ezigbo ibe nya mekwere n'onye bụ mana ife ọbụla na-eche mmadụ bụ ajọ ya n'ime mekwere n'onye bụ ife na-ekpe ekpere na ndụ nwoke na ndụ nwaanyị bụ ogologo ndụ na-arụ isi ike ife ọbụla ya na-eme emechiwo ele ya na-agalị ya ma onye n'isi na nke mmadụ na-eme ya agara ọlịa na mgbachikwa agbachi nwere mana ekwu na nkọnya nne jana n'iyi nke ezinụlọ ya anyị jana n'iyi nke mgbe anyị na-ana n'iyi bụ mba mbịa na spọtụ kwa ife ọjọọ ana m egosi na ụwa ha dị ya n'otude na iru anya dịkọrọ ọnụ na ebe napụtara nwere ibe na-aya ochie ya bụ onye ọbụla bụ onye Igbo na-aya ochie aga m n'iru bụrụ nke ka ụzọ onye agbụrụ ụzọ mmiri ihe ọbụla onye na-eme emechiwo ya elekọ na-agalị ya mana ndị na-enọ bụ ndị iwu dị n'ogbe amụ dị n'eze ndị soro mma ogbuo mmadụ soro mmadụ ibe izu akwa ndị mana n'iru kọmpụta n'azụ si na mmụgharị Igbo bụ ya dịlewa si na anyị bụ nwa Igbo na-agba mbọ na-achọ ọdịnala na-achọ ka nke anyị nwa dịbụ ya dị ya amekwu na anya na-eje na zere ndo amekwu na ọ dị anọ na ọkwa mana kwatara akwasị bịakwa na onye ọbụla bụ onye Igbo na-asọpọtụ ife ọjọọ ọ bụla bụ onye Igbo na-asọpọtụ ụdị ezi eme emegide ndị Igbo ọ bụla bụ onye Igbo na-asọpọtụ ụdị ezi eme emegide obodo ya ọ bụla bụ onye Igbo na-asọpọtụ ụdị ezi eme emegide ebe nwanne nke ụdị ezi eme nwanne gị ife ọjọọ ma nwere nwanne gị mere gị ma ọ bụrụ na ịgbalị gwa nne gị na ekwenye mere gị nwanne gị karị gị nga na nke ma evi eme naanị itili aka n'obi gị filie nye makịrị evi eme eji m nzu anaka today na-akpọ ndị mmụọ dị na-akpọ mmụọ niile dị n'ala Igbo na-akpọ ichie niile dị n'ala Igbo na-akpọ alụsị niile dị n'ala Igbo so mkwụrụ n'onu m n'onu m n'ụtụtụ n'onu m na-eyi n'onu m na-asị n'onu m na-eke n'onu m na-eyi n'onu m na-awụ n'onu m na nkwọ abịahụ ka ara nọ n'azụ n'izu bara mmadụ Igbo uru mgbe na-ejiri nzu nwa na-ekpe ekpere n'isi mmụ Igbo na-asị dịko mgbe ọnụ ọgụ ndị mbụ na ndị egede ndị ichie kwunu ụtọ na-ata mkpụrụ obi mmụ Igbo ndị tọrọ n'ụzọ kwunu ụtọ na-ata mkpụrụ obi mmụ Igbo ndị elili eli kwunu ụtọ na-ata mkpụrụ obi mmụ Igbo ndị na-anara anyị n'iyi na ọdụrụ ive alịla ive ike na-emezi na aba anyị ba n'Igbo alụ na-emezi na aba anyị ba n'Igbo ive dị iche iche na-emezi na aba anyị ba n'Igbo ọ bụrụ amara ebe anyị si ọ bụrụ na anyị kpọrọ ọdịnala anyị asị ọ bụrụ ụdị anyị ji gbajụba anyị ya bụla mụ ji nzu nwa dị nakata nwa dịbe nwa nwere ekpe ekpele si na ọ adịle onye ọbụla bụ onye Igbo kwanyere aka ọtọ onye ọbụla bụ onye Igbo
na respect omenala anyị. Onye ọbụla bụ onye Igbo mali na omenala anyị dị in existence. Onye ọbụla bụ onye Igbo mali na omenala anyị na-arụ ọrụ. Amegwu na adịla otu such a person mma. Amegwu na ọbụla onye anyị eli agha kọrịa. Ihe ọbụla onye anyị eli ya ezu ya arụ ihe eli onye anyị agbalị ọsọ. Amegwu na onye anyị ya dịka anyanwụ ụtụtụ na anyanwụ ụtụtụ na-echiri echi. Degwu na onye anyị dịka ọnwa n'aka na-ekpuchiri ọnwa. N'ekwu na onye anyị ezo ka mmiri onye anyị agbakọrọ ka mmiri. N'ekwu na ụdị anụ adị ụdị aka eji na-adịla n'ezinụlọ ụdị aka eji na-adịla n'iwe na-eme. Mana onye nọ anyị bụ na osu aka n'obi ogbe na-asụ akwụlụkwụrụ mgbe ị na-ụdị ozi na-emegide mmadụ ma ọ nwere ọdị pesi mere gị na dutu akịla avọ. Amegwu na ọsọ onye dị ọ na nri ya gbaa n'ezie gidegide. Onye dị na-anọdụ n'akụkụ anyị na-ebu n'ọkụkụ ụzọ na kpola. Nọ na-ekpe ekpere tabadị na yongi gbogbu ya lụsị ndị na-asịwa gị dịka ụgbọ ọgwụ n'ụzọ ọbụla pụrụ iche nji emejọ gị na nwa mara ọkwa na mmata ka mbụ na awụ arụ na wana awọ ụzọ ọbụla pụrụ iche nji emejọ gị gbaghalị ma nyekọ m mmụọ nghọta nyekọ makụ na uche bụrụ mmadụ ebu na-arụ uche bụrụ mmadụ ebu n'isi na ife ahụ dị ka mmadụ ka anyị gbara anyị na-eme misteki anyị ga-abụrụ mmadụ mana ihe kacha ya bụ emechakwa misteki realize ya ebe ị na ome misteki akọrọchikwa yourself onye akacha nya mana m na-ekpe ekpere taa today na-asị ka ọ dịrị nwoke mma ka ọ dịrị nwaanyị mma dịrị onye ukwu mmadụ onye nta mma mana esi na nke arịbịa adịrọ ha na anyị nwere isi bulie esi na nke arịbịa adịrọ ha anyị nwere na azakwele ndụ na-ekpe ekpere na baịbụl agwụleri si ka ife anyị bagwụleri yi na-adị ebube ya kwala ịpụ narị anyị agbana mbe ezi na ọmabala ọtụtụ nzọ agwụleri mmụọ dị na agwụleri aja na agwụleri ka nga agwụleri dịka onugbo ha n'ọgwụ unu eweghị n'iwe n'ihe ụmụazị na-eme kịta unu eweghị n'iwe na ụdị ụmụazị ji eme mpụ ma awụọ ma alụ dị n'iche n'iche today mana ibe nna ya unu bụ onye ọbụla bụ onye nọ na-eji nke na-emegide mmadụ na-eme alụ na anyị na-eme alụ na Igbo na-eme alụ na agwụleri anyị na-emebi nsọ ana agwụleri na-emebi ya ịba agwụleri dị ebube anọzi unu dị na ego onye abụla unu dị na-ege na unu bụ mmụọ a na-anụ mmadụ na-arụ ọrụ mmụọ ọgụ mmadụ na-ekwuchiri ọrụ mmụọ ọnụ ya na mmụọ ọbụla pụtara ụwa apụtawo anatụrụ mmụọ ka anyị si abịa nya bụ na ọ bụ napụtara n'isi na unu na ndị utu nudutere abụrụzia na-akọ mebiwezi na-akọ kụzi ezi unu bụ mmụọ iwe amasịkwa anyị niile na ziri ndụ ameghuko ihe ọbụla onye ahụ na planị ibu ive ọjọọ ka okpu die nkata ọjọọ anọ na-akpa ka okpu die ka ajọ oyi na-anọ na-akpa ka okpu die nya ka na-ekwu okwu etude jiri okwu ya nzokwu ya ndị nwe na-ekpe ekpere nwa na-akpọ okwu mmụọ dị n'ala Igbo na-akpọ okwu mmụọ dị na agwụleri na-akpọ okwu ya na-emela agwụleri iwe na-akpọ okwu ọtụtụ nzu agwụleri na-asị aka ọ bịalụ m na ekpere nwa today ka ọ bịa n'okwu nwa na-ekwu today ka ọ tọchịa mmụ Igbo ka mmụ Igbo ndị kpọrọ bebe asị ka mmụ Igbo ndị kpọrọ ọdịnala wasị malị na onwere be asị na-apụta malị na onwere nke bụ nkebe nya ka na-ekpe ekpere taa nwa dịwe nwa sị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma bụ ndị ọma na-adị mma na-ekwu ka ọ dịrị everybody na mma bụ ndị ọma na-adị mma ebe anyị ọ bụ na ndụ ise yes mụ Igbo kene ọkụ nụ na-egenu kene ụmụ nwoke na nwaanyị kpọọ m ekpere mkpere bụ nzukpu uyo alụsị ndị ikwu na-eme ka m ji kpe ekpere a ibe mkpere ekpere ụdị a n'otu da magụsi na bifọ mpụta n'iru akwa ekpego m ekpere n'ọmal ekpere m bụ ndị nsakpokwuchi m most especially mbọsị eke ọnwa ndị nọ na anyị bụ Igbo bụ anya na-anọ ka anyị na-azụ n'izu anyị na ndị Bekee oyo awọ nkwọ ọnwa ndị nọ n'ebe na anyị na-azụ Bekee anyị gbagbuleri Bekee ka anyị na-azụ na-aba anyị ọnwa ndị nọ n'ebe na ya na-azụ ife a na-azụ bụ oyo ọnwa ndị nọ n'ebe na ya na-azụ bụ awọ ọnwa ndị nọ n'ebe na ya na-azụ n'ịbụ nkwọ anya na-anọ awụ na echiche ekpe ekpere ịmalị nkunu na-adịpụta kpokwuo mmụọ dị na bunu kpokwuo aja na unu jiri nzu ọ jiri ọjị ebe ọbụla ị nọkpọ ya na-aza gị ebe ọbụla ị nọkpọ anya uche obi ọcha gị na-aza gị ebe ọbụla ị nọkpọ anya akwụkwọ aka gọtọ na-aza gị no matter problem ọbụla ị na-agabiga today unu mara amalị n'ụrụ nwa ha dị anyị nọ today amosu dị mana enwere chi na-eme ụwa ya ajọ obi dị mana enwere chi na-eme ụwa ya ndị lo na-asị dị mana enwere chi na-eme ụwa ya ndị society dị n'iche n'iche dị na-atakụrụ mmadụ mana enwere chi na-eme ụwa ya nyanwụ gị bụ onye Igbo nọ nne ma ịmalị na onwere ebe ọbụla ị na-anọdụ ma ị nọ na ibilọngụlụ n'ihi ọbụla ibilọngụlụ respect ye ọdịnala gị respect ye omenala gị nya eme gị ibilọngụlụ ebe ọbụla ibilọngụlụ nya eme gị ịdị more powerful nya eme gị ịdị more achieve n'ihe ọbụla ị na-eme na mara m na-ekwu sị gị na-esonye n'ije nwa gị na-esonye na practice omenala Igbo nya amalị gị na mma nya amalị gị na mma n'ụtụtụ nya dịrị gị na mma n'ụtụtụ dịrị gị na mma n'ehihie dịrị gị na mma n'anyasị nwere ya gbagịrasị gị dịko gị na-agbasakwa ozi nwa ngozi gị bụrụ dọbụl ngozi gị bụrụ mmaji kwuru mmaji ngozi gị kwuru nnụ kwuru nnụ ka ọ malị gị mmadụ ka ị na-apị aka na bọtịn na-agbasi ya ka ndị ọzọ ị na-apịrị ya na ibe m na-ekwu kpọọ masị tụwuo okwu ọnụ tụwuo m ma nke tụwuru okwu ọnụ m tụwuo m ma nke tụwuru omenala Igbo anyị kpọgodu masị nwere m na mụ dị tụ kọmọn ịgwa gị ya eme na mụ dị tụ kọmọn ịgwa gị na omenala anyị bụ nke ma nke tụwuru ọdachi omenala practice wey na your own ụdị ha dị n'otu dị amarọ m ya half ọnwere ka sị na amarọ omenala mana dị letu ụwa ọnụ nwale ka m na-abịa n'ebe n'ezi dị ozi ọma mụ a n'ohi a na-egwusi na m na-emere dibịa na ibe m na-eme bụ ozi ọma ka m batara
egwa munne mu umwazi ne biite ma mudu so muduru na maro dia right so muduru na merebe wasi ma umwazi ne biite ka ho makole na nka bụ nkai ka ma na ebe abụ bụ nkai jibiri diwe. One of my sister na memona mwana mbone ku mpa na sulu mo ibo na se kedi bunu na mu mwazi ve unu na igbo unu na so igbo unu juru unu na nne unu na nna unu jilo igbo na akara ụka for what reason kedi wa bụ oke nọ nkacha ahụ ka m na ndị ọzọ exchange okwu mgbata mụ na nwanne nke m ana-asụkwa asụsụ onye ọzọ na-abụrụ asụsụ anyị na-abụrụ asụsụ eji amala anyị. Kedu unu na plan ezina kedu unu na think na that generation ga-abụ tomorrow? Kedu ko idunu how possible ko idunu na echi na mmadụ ga-amala ibe ụdị as na that ebube dị obodo dị na ọ ga-adịrị ibe na ga-ekipụ ibie to the core as ụdị o kwesịrị ịdị nne ebe ụmụazị na ịbata ụmụazị kịta bụ onye si kedu ka imere sị I'm fine. Onye si kedu ije I'm fine. Asị na wabulu webo. Chai mana nwere mara na usoro mmụọ mmadụ uchoro mmụọ ọnụ mana ebuliwe I believe na nwa mmụọ bụ nwa mmụọ na ọ bụ na abụ onye Igbo bụ iji ọbara Igbo nwa mmụọ na ọgba ọsọ na agbalarịrị kie ọ hụrụ a na-akarịrị onye kwụli ya n'akwụ no matter how strong it is, no matter how amamihe ịmale, no matter how educated you are, ụdị ọbụla isi na mụta akwụkwọ be ụdị ọbụla isi cheta akwụkwọ be men ihe agbanarịrị ọdịnala gị ihe agbanarịrị ike gị mana isi ya agbanarị ya ntị ka ezughị arụ ọkụta gị na-eje ụka ọkụta gị na-eje ọbụla na-eje ihe na ị na-eme ihe otu ihe ọnwa na-enwere outcome ọ na-enwere ibe na-eme ma still yet i believe isi na 1000 kedu ka ha na ive chukwu na 1000 year or 1000 mile or whatever wa na-akpịa bụ seconds n'anya chukwu ma nke na-enwe gị anyị na-akpụda ị na-enwe gị anyị na-akpụda ọ bụrụ dị ididi sie ka ididi sie ka ya dị next year ị na-arọjeli bịa ị na-akaji ị na-eluz na-eles isi na ibelivu na atụghị eme enu ntabi anya. Yes, chụọ na ihe mere ntabi anya gbaa nya mee n'ụzọ nke gị nya mee na njirimara gị nya mee n'ụzọ anyị amaka gị na ọ bụrụ n'ụzọ onye ọzọ ibe akọrọ gị n'akọ esi yes na ibe na iji zere onwe gị na ejiri yes na nwere onye na-eli mmadụ ọrụ o iji na mmadụ batara ka ngozi ụwa ntụ n'idu mata pastọ nwa ngwule na-eme ibe pastọ sụrụ o nwere ndị bụ the real man of God dị active na-eme ibe nwere ndị nọ n'ebe na nwaanyị jiri pastọ na-atụ ọrụ jiri pastọ na-atụ akwụkwọ arụ dị anọ today ife ihe unu ya mata bụ ife niile all the members niile mmadụ pastọ nwere bishọp nwere nwanyị bụ client onwere my brother m na mbụ na-ekwu okwu one such time mkpọ ya ọza m mgbe a na this church na show iwe na-abụ chọọchị na chọọchị bụ client ka ndị niile ka dị memba niile bụ arụmụ na ụmụ nọ today nna akago na chọọchị ọbụna ma ọ bụrụ na m ghọtara na nwere dị pastọ eji na-asa m isi na asị m na-ekwe ka eme nke ka apịa nke nkweli ozugbo because na man of God kedu ibe mere akwa mmadụ o nwere one woman si nya dị na mbobi the woman be doctor nya dị na mbobili all of a sudden the software developer the man lose all ya on akwado the woman ngana America ngana Canada with that her not seen something ojole mewe dia. Okay, after a while the woman na chete back obunu ụmụ ya na mbọ mta the man no nwere ozo na gelibe the man ntị na the man kwuo one the woman dey kwuo two na disrespect them na wa ka asịza no ebe na eme the woman was how come ka m nya rapụrụ gị ha pụọ je behave zi abnormal like this enwere na akwa elebele gugo kedu ebe na eme the woman say no nwere ihe ya ghọtara na ya na try all his best to keep those children as ụmụazị ahụ ka keep over the hostel ndị nne. This woman na Judy man ka Judy the man say no nwere ọkanya egbuziwe egbu na ụmụ ya ka ọ bụ na right nyanwazi nna bụ ka ya na-akụziliwe no matter how disrespect ya na-enweta from them na nyanwa eluzuru hope na ebe ahụ na ya ga-eji na-eputukwa ya through nya forget ya odiwa say treat ya odiwa sa gwe okwu the woman oji iba the man agwe oji onwe ya akpọ ụmụ ya kedu na eme unji mpa ya unji na akwa ya na unugo mmara okogide bla before you even end this learning na wajezi na cause after so much talk after ka ekwu ime niile kwuzili we gwasa mmava na nnava na edi nie with them na nnava na nnava na lare with them na nnava na ayiva imagine even mwazi mepere ọnụ akwu and the woman believe voice bobo see na the woman change le dia gwa no nivo ne kwu na ya matara ni won ekwu kada nya mu nya mu na avia ka nya sleep or with now drop possible gwagide this woman even in this woman kwechile o the next thing the matter lead this liwe now but na the matter lead liwe na the woman na the man gawaza na the pastor mbe waga na be the pastor utu ụmụazị insist na ekwukwe the same thing wa na-ekwu na nna wa na sleep with them na nna wa de hwe wa apụrụ na nna wa de mebe nke
pastor conclude chapel yes na kwete na the woman mele like that but the woman kwigide enu go asa na nto the woman is out of anger files that divorce the vice said the man kpozuru mwadà na nawaza Canada after a while the man no nwanya ọzọ one ka the man no chazile nwanya ka the truth ji hapụtazi ive the nwazi ekpoziri nawaza Canada na gwazi mmava na nnya na nna ba sleep with them na ibe haji na-ekwu ibe haji na ati adati na atili bụ ka nna ba ka mmafa na kpọwega abroad if you go even mmadụ mụtara amụta mere their family just to say their parents onwe ya nwe ọbịa love ka ga-abụ na gara outside jiri na nnya ya sa family nne na nne ya and the pastor kpọrọ you conclude go na the man mere like that even the person okwu omenala na na-ekwu because na ọ bụ na omenala kene ọ bụ na by omenala na the man batala kpọ ndị shie kpọ muduru ndị beve both family nke nne na nna kpọva nọdụ dia ka batala dia ndị muduru ga ga-esi na-ekwu the truth apụta ife eziokwu apụta because na ndị agụgụ isi chukwu nyere m ndị shie muduru buduru bụ ezigbo duru pastor ga-enwere ya dibia gị na-agwọlụgwọ ọgwụ enwere ya o nwere ebu duru that wisdom chukwu na-enye duru onye ọbụla bụ duru wisdom a na chukwu okike na ndị mbụ na ndị egede na ndị ishie na mmụọ niile dị na that family abịa a position wọ gị nye gị that wisdom mana anyị bazi anaghị guide ọzọ ọnwa anyị bazi anaghị guide ọzọ nke anyị being because no nwere ike o nwere onye ya avụ onye abụkwala duru o nwere onye ya avụ alụlụ ma na-eju everywhere o nwere Igbo ka mbe n'ebe na nkwuwa okwu ife na-eme nne maka omenala anyị nkwuwa okwu ụdị anyị ji emebiba anyị nkwuwa okwu ụdị anyị ji disrespect ọdịnala anyị chi eji chi abụ mana ibe nnegwu bụ ibe emetara delia ibe malia ibe na mara amara mgbe na-ekwusi ngị be na-esonye nne na adịle gị na mma na-ekwusi ngị be na-esonye nne ibe ọma meele gị mana yọkwana gị ka ị na-edehone ịgbasakwana ihe pụ anyị isi ozi nwa ọ bụ na omenala dị gị mma na edoro gị anya mara ụdị esi nwe mie ịdị mụọ anyị jụọ ese na anyị agwa gị many people nọ na this program na-eche agụ ife ọbụla ị nidile a ga-aza gị ife ọbụla ejụrụ a ga-aza gị mụ abụ ya na-ekwu okwu n'ebe nwa mana ọ bụrụ samana anyị so o nwere many people nọ baa gị ọ bụ wa na-akọ ọ bụ wa ime insight go do today enye gị the details ife niile nidile without free of charge without omenala abụrụ ego ọgwụ abụrụ ego n'ife niile bụ ife anyị niile bụ ka anyị mee ka ụmụnna anyị male na nke bụ nke anyị ife ife anyị niile ka anyị mee ka ụmụnna anyị male na ụdị nwa ka anyị bụ njirimara anyị nyabịa anyị nyabụ ife anyị nọ na nyabụ nyabịa anyị pụtara dis program nyabụ nke be na-esonye nne amasị gị dịko igecha ozi nwa ekwu anyị gbasa anya isi na egwu na-akọlụ nke na ya akọlụ atọrọ gụta ọnọdụ lokal ọnọdụ nke mana mee nye ka some people na-amarụ maka nkebe mara na nkebe dịbe nwa ya bụ na m na-ekwu okwu nwa si na adịrị nwoke mma na adịrị nwa ya mma site na agba Chukwu okike abịa eme bụ ka ekele ụwa kele enu kele ana ebe anyị ọ bụ na ndụ ise